Ndewo ndị Igbo mma mmanụ ekelene m unu. Ndewo na-adịrọ unu na mma ndị Igbo. Ndewo. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Urufana. O nwere obere ihe m chọrọ ikwu n'ụbọchị taa. Onweghị onye m ga-akpọ aha directly, but aga m ekwupụ ya ka ihe nọ as maybe one day somebody ga-asị, or the reason o ji kwuo ihe. And ana m ala eke ikwugide mmadụ ibe m. And also, ọ bụrụ na o nwere onye m gwara okwu ọ m kwuru ihe ya wụrụ na ihe m kwuru awụghị eziokwu ọ na-ekwugidere m onye ahụ, mmata nọ, surely I will ask for forgiveness. Even na aga m arịọ mgbaghara na nzuzo, agakọ m arịọ mgbaghara ahụ n'ihu. Aga m ekwu ihe and aga m ekwusi ọfụma. The first will be the last, and the friends unfortunately will become enemy. Ya wụrụ na ileba anya n'ihe gbasara IPOB for the past 5 years, ị ga-ahụ na Maazị Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, has confidence in DOS and in the IPOB ya na ha na-arụ ọrụ. To the extent, even ya wụ na ile anya around 5.5 years ago of o nwere mgbe ndị IPOB, ndị otu DOS, ndị recharge card media warrior, their media warrior, ha na-esendịrị Nnamdi Kanu ozi privately na-ekwu ihe gbasara m, na-arụta ya aka ka mụ na ya kowe. And finally, one idiot, one efulefu bi Germany akpọọ na one program ha na-eme kwuo okwu ihe gbasara m. Although I just brush that thing out or dealing with it. And it is a fact that mgbe Maazị Nnamdi Kanu na ya, mgbe a na-ejighị eji, onweghị mgbe Maazị Nnamdi Kanu kpọrọ aha m na Radio Biafra. Enweghị onye Igbo dị ndụ nwere authentic amụma, authentic with verified date and time
na-awụhụ arrange. N'ala Igbo gburugburu, onweghị onye Igbo nwere with verified date and time ikwuru lekwe ihe ga-emeni ga-ede ya ede tinye na Facebook deda ya. Reason na-eji etinye ihe m na Facebook wụ maka amandị a na eze. Reason na-eji eme prophecy m tinye na YouTube wụ amandị a na eze maka posterity sake. One day ma anọghị n'elu ụwa mgbe ahụ a ga na-enwe videos na cloud. Somebody can say, "Che, there was an awakened one that lives in the land of Ashkenaz." Onye Igbo na o buru amụma lekwe ihe ndị o kwuru in those days. Most of the things m na-ekwu na Facebook and I discuss with my wife. 98% of my prophecies or video, unless man and my wife mere, Divine Mother mere together, I don't discuss it. Ọ ga-ahụ ya mgbe m mechara ya. Mụ na ya ga-abịa na-akpawa ihe m ga-ekwu na ihe m na-ga-ekwu nama ya opinion ya. Ọ mgbe ị ga camera, just like otu m na-ekwu ihe a today 24th of July 2024. Ọmadị na ana m eme video. Ọma na ana m ekwu okwu. Ajọsụrụ m decide ya 10 minutes ago were camera gbega ya na-ekwuchi ikwu ihe m chọrọ ikwu. Ihe m chọrọ ikwu maka future. Nnamdi Kanu enwe mgbe ọ kpọrọ aha m na Radio Biafra. Nnamdi Kanu mmanya wụ onye forced ya ka mụ na ya kwuo okwu for the first time. Because ihe ndị ọ nụrụ mgbe eji ya the first time mege iwe na-ewe and without asking from me. Ọ buru amụma, awụ m onye amụma n'elu ụwa buru amụma Donald Trump about his first term 6 years before the time. April 2011 enwere m authentic video date and time eburu ya. Enweghị onye buru amụma ahụ n'elu ụwa before me. M created ye the universe eme established. Buru amụma first time ya, second time eburu me ahead of time that would be a second Trump. Even mgbe o luzuru eluzu. You can't beat that. Eburu amụma Python dance ahead of time. And I said, you need to stop your in-law. I don't listen to all those idiots. It is obvious that all this IPOB, most of them, the useless. It is being confirmed. Nnamdi Kanu enwe mgbe ọ kpọrọ aha m na Radio Biafra. But ekelere m Nnamdi Kanu by ime arrange come na meet here one day for the first time. Yeah, well, the first time, I think. The first time when I met in Germany. It was organized by Mazen Nnamdi Kanu. I just sort of sim Nambia, no guy be that day, one the time, every time. Yana go before ma bia anya ahụ for the first time. Buru amụma onye goro ofo n'ishie release ye the first time. Buru amụma Python dance si nwanyị m shi n'ụlọ nga ahụ pụọ. Ga apụ ihe ga-eme gị. Oruhu 24 hours nwanyị m pụrụ. Echiche n'ụlọ nga ahụ. Kamgbe ndị DOS ji na-agba Nnamdi. Kamgbe DOS ji na-agba Nnamdi Kanu mgbe okpuru from day one of the rendition. By the grace of Chukwu, pụtara na-edebunk nkata na ekete niile Chikedoziem na ndị otu ya na-agba. The whole IPOB niile 98% no with Chikedoziem is a fact. Or let me just say 90% no with Chikedoziem, 30% no with Simon Ekpa, and maybe only 1% na
Kanunta and Madam Nene Anya na when you change the narrative, because their plan will they push your Kanunta away so that they can hurry up one name work. Ka ha dọọ Nnamdi Kanu vam. Maka o nwere ndị nwere unfinished business with Nnamdi Kanu. And ha na-alụ proxy war against Nnamdi Kanu. And the only way ha ga-eji alụ that war when iji DOS na-alụ ichekie ndị niile na-alụ ọgụ to today. Aka ha nọ from Ụmụnwaanyị highway, from Elahia the lady bidoro hụrụ Ụmụnwaanyị highway, from Bridget to date, from that to ugbu a Chikedozie aka ha niile nọ ya because a na ha alụ proxy war against Nnamdi Kanu. But let me tell you something. Those people who have stood and fought with Nnamdi Kanu, fought for him, might be the people that will lose. They might be the people that will lose. And ndị wunde gege nọ ndị niile gburu ihe mma mmiri riri ụgbakọrọ tele will be the people that will regret, that will, God forbid, Chineke ekwekwele, Chukwu ekwekwele. Okay, if care is not taken, ngani ha na fight na Nnamdi Kanu, if care is not taken, anyị ga-awụ ndị Nnamdi Kanu ga-adọmpụ ma Kanu nta ma ụmụnne ya ma nne ya Anya. All these people that has fought for him, all these people that believe that they are doing ihe ọ gwara ha directly, man, I will say I have 90%, I can say 90%, na ihe ọbụla Kanu nta mere, o ihe ọbụla nne ya Anya mere, wo ihe Nnamdi Kanu gwara ya. But if care is not taken, they might be the people that will be on the other side. Because ndị niile gburu ihe mma mmiri riri ụgbakọrọ tele ka apụta last minute. It was Master Prophetic that spoiled my integrity. Because ugbu a ile anya ana m apụtazi all the time na-ekwu okwu gbasara ihe IPOB. Because ahụ juone m anya. Ike agwụla m. Then the people ndị destroy area and ndị ga-apụtazi last minute with their agent ha, with okenolo gburu okeno na-ama, with onye na-akụrụ na onye nọ n'ime ọhịa na-akụrụ ha ogele, ha na-agba outside, and finally onye hụ nọ n'ime ọhịa na-akụrụ ha ogele anọzi n'ime ọhịa ọpụtaziri open na-akụrụ ha ekpe, na-akụrụ ha okorosha, ha na-agba because of like emboldened, because nobody can talk to that person. Ye feel na no ba na yuru inozi outside, inside na akọ ogele, na ya ga-apụtazi n'eji bịa na akọ ogele because no nwe onye ga-eme anything. But Chukwu ekpekwele na ndị mere na ihe ọma ga-awụ ndị ga-regret ma ọ pụta. Chineke ekpekwele. I will tell you, for the best of my knowledge, for the past 4 years, every help niile nyere Nnamdi Kanu na mkpọrọ, ọwụ ijigara na ego o jere ini, ọwụ inyere ya aka, ọwụ imere na ihe, ọwụ imeke, ọwụ ịkpọta ndị na-eje court, ọ ipresentịrị ndị ga na-abịa. Ịma ị na-eje court case naanị gị kwụrụ na-eje court case ya dịka emere ka abandon.
but mgbe ọ bụla bịara na court case ahụ ndị gbọrọgbọrọgwụ, most of ndị ihe ị na-ahụ somebody kwụrụ ụgwọ, somebody wetara ego eji gbaa transportation or hotel or this or that, somebody wetara ego ya. Echekwala na ije na court case ga ahụ ndị mmadụ, enwere some people maybe nwere ike iji aka ha gbaa transportation bịa court, but maybe akwụrụ na ha ụgwọ hotel or whatever nga ha ga-anọ. Enwere ndị na-eweta ego, and surely those people has nothing to do with ndị ha na Chikedoziem na-arụ ọrụ, ma ndị agbata eke ibe ha. I am saying it today gị nwoke ndị nwana na-agwa gị ya, iwuru onye ọbụla wụ onye IPOB ma iwu ndị otu Simon Ekpa ya rịrị ya na mma, mụ na enweghị any problem. Onye Igbo ya dịrị ya na ihe ọbụla o metere na ya n'isi. Ihe niile, enyemaka niile enyere Nnamdi Kanu na court, ma ya eshi ihe from ejimaka bịa, o shi n'aka nne ya Anya na ndị grup ya, ọ na o shi n'aka Kanu nta na ndị grup ya. Enyemaka niile enyere Nnamdi Kanu, nri oriri, webin ya, ihe gbasara dọkịta, ihe gbasara ke, ihe gbasara ịkpọta ndị ga-enyere ya aka, or any good thing, anything o received na court since the proceeding, since the court case, since o ji nọ n'ụlọ mkpọrọ, ma ya eshi ihe n'aka nne ya Anya, o shi n'aka ejimakọ, ma eshi ihe n'aka ejimakọ, surely oge shi n'aka ndị otu ha. Ajọsọ m akpọga nne ya Anya nwere ndị otu, Kanu nta nwere ndị ha na ha na-arụ ọrụ, ma ya eshi ihe n'aka mmadụ atọ, ejimakọ, Kanu nta, nne ya Anya, enweghị ebe ọzọ oshi. DOS has not lift a finger inyere Nnamdi Kanu aka since o ji nọ na mkpọrọ. Enwe ego shi n'aka DOS batara na inyere Nnamdi Kanu aka, o rughị $2,000. So ya dị onye ọbụla ha na-enye ego, jena na ahụ nọ onye ha ego nọ, onye ahụ na-eri ya eri. Now let me go to ihe mkpobịa n'ụbọchị taa. Enwere somebody na-aparate himself as aka ji ọfụ, as onye dibịa. Adatụga ha ma onye dibịa ma aka ji ọfụ. Anọghị m in the place isi ma onye ahụ ma ofu oji ma ọ dị mma ma o jighị mma, Chineke lekwa aka m, ọ gbasaghị m. But DOS nwere onye ha sendịrị to Maazị Nnamdi Kanu, onye ha na ya na-arụ ọrụ esendịrị ha to Maazị Nnamdi Kanu, and the legal team ama na onye ahụ agent ndị DOS. So ndị legal team dị very careful onye ọbụla nọ na-eme allow iji ahụ Maazị Nnamdi Kanu, because surely since ejide Nnamdi Kanu, ahụbeghị m ka onye ahụ nọrọ with us na-ekwu, with Kanu nta, with Emmanuel, with nne ya Anya, onye ahụ nọ always with Chikedoziem, and Chikedoziem na ndị otu ihe na ndị agbata eke ibe ya, ma ndị achịkọta ekpọ na agbata eke ibe ya, ma onye na-akọrọ na ha ogele n'ime ọhịa, ugbu a finally ọ pụtara na eji na-akọ ogele, ha niile are on one side, and surely our enemy, onye iro Nnamdi Kanu. Ele ihe mere m ji sị na awụghị onye iro Nnamdi Kanu, ọha tinye n'aka na iwere akaụntụ IPOB niile worldwide change ya. Ọha wunde Maazị Nnamdi Kanu gwara ihe, finally Nnamdi Kanu ede si ha, don't do this, don't do this, do this, do that, do that. Ihe niile ọ sị ha don't do, they did it. Ihe niile ọ sị ha do, they did not do it. Today man again no taa. And today Chikedoziem na ha create new quarters, new offices all around the world, new bank account all around the world. John Chikedoziem see for the past 4 years, ele direct
fund ha sendịrị to Nnamdi Kanu. Ajụrụ ha ajụjụ ma o ruru ya aka. Onye ka ha nyere enye ruo ele ihe ha mere with court case. Hapụ mgbe ndị ha na-eme agbata eke with Bruce Fem na ndị otu ha, because awụọna all their plan n'ala. Ugbu a enwezi ha any communication, but ihe megezi now na-send some people ndị fili ha friends, but ama ha ndị legal team ama na onye ahụ wee agent ndị DOS. And oge jenga ahụ Nnamdi Kanu eche, oh surely ama m onye before, surely ihe ọ na-agba anyị wee jigbote ihe, but onye ahụ has been working with Chikedozie for the past 4.5 years or 4 years. Ndị legal team, biko dị careful onye nọ na-eme ala ahụ ka ọ jee hụ Maazị Nnamdi Kanu. Ya wụrụ onye na-abịahụ through Kanu nta, ụmụnne ya jụọ na ajụjụ. Even ya bịa from one person contact ya another person. Nnamdi Kanu nwere ụmụnne atọ dị active. Wepụgodo my wife adịghị active na ihe those things. Maazị Nnamdi Kanu nwere Kanu nta, Maazị Nnamdi Kanu nwere Emmanuel, Maazị Nnamdi Kanu nwere nke nwaanyị ọzọ Nnenna. Enwe onye ọbụla chịrị ihu Nnamdi Kanu, confirm from 2 or 3 of these people. Ya bịa from otu onye, confirm from onye ọzọ, so that ka ọ ghara ịdịwu na onye mere mistake or onye mere na amaghị ama, but ndị ka ọzọ, or maybe ofu onye ama na onye ewe enemy, and onye hụ mere ala ka this person jee hụ Maazị Nnamdi Kanu ama na onye he mere ala onye iro, and ndị ma na onye ahụ onye iro were not informed. Onwe onye mega accuse maka next time, because recently somebody jeje hụ Maazị Nnamdi Kanu, onye ahụ has been directly, he might be a good person, asịgaghị m na onye ọjọọ, asịgaghị m na onye nshi, ebugoghị m ebubo, but he has been working directly with the DOS since ejijide Nnamdi Kanu. Every time you know post to na any of his things with Chikedozie, the daughter wise, Chikedozie, the daughter, he has never supported Kanu nta no munne since ejigide Nnamdi Kanu egide. And onye he mana allow ka o jee hụ Nnamdi Kanu, ele ihe ọ ga-agwa ya. Ọ ga-agwa ya, yes, of course, DOS are doing a good thing. Chikedozie na ihe ọ na-eme nwekwa na ihe ọma, ele ihe to ji mata na Chikedozie na-eme ihe ọma. This message is directly to the legal team. Bikono nke mere emene onye ọbụla chiri ije ahụ Maazị Nnamdi Kanu, unless ma onye Maazị Nnamdi Kanu ji n'obi ya sị, hey, ahụbụ m onye before ka m hụ onye. It's a different thing, but still ọ dịkwa mma ka agwa ya agwa na onye onye iro ma ọwụghị onye iro, because onye ọbụla ka ọma onye iro ihe o filiri na just like kata na ya sị, hey, na ya ahụbeghị Ikenga, na ya chọrọ ikwuru Ikenga okwu, then ga-eme ya allow ka Ikenga je visit ya. N'anya DOS, Ikenga wezigbo mmadụ, Ikenga were the best, even Ikenga is better than Master Prophet. But is that true? But onye si recently ọ dere n'akwụkwọ na ndị mmadụ a na-egbu na Biafra land nọ Nnamdi Kanu na-egbu ha. Onye si na mma Maazị Nnamdi Kanu washawo na akwụna na nwa ọ mụtara na ọ mụtara ya n'iko. That is my wife. Onweghị otu onye DOS rebrikiri ya n'iri today, but all they are padi. For example, I say, na
Elekebi Germany General nwa Chineke na ọ chịrị iji ahụ Maazị Nnamdi Kanu ya ejegwa ndị legal team. Yeah, of course. Ezigbo mmadụ ndị otu Chike dozie ma ka ọ jee hụ Maazị Nnamdi Kanu. Ele ihe ọ ga-akọrọ na Maazị Nnamdi Kanu? Ọ ga-agwa Maazị Nnamdi Kanu na ha nupụrụ isi from day one till today? No. Ọ ga-agwa ya na Kanu ntawa onye ọjọọ, Master Prophet wụ onye ọjọọ, whereas anyị wu ndị mege ihe Nnamdi Kanu si mee n'otu nne emekwala ihe hapụnụ ndị and all those things. At the end of the day, ndị emege ihe ndị ọzọ wu ndị na-abata now from azụ na-eje na-ebi udu favor. The person gara hụ Maazị Nnamdi Kanu recently, ọ wụghị onye ọjọọ, but he has been working with DOS. In fact, he is an agent of DOS. Ele ihe ọ ga-agwa Nnamdi Kanu, ele advice ọ ga-enye Nnamdi, ele ihe ọ ga-agwa ya. So Nnamdi Kanu jụọ ya ele ihe gbasara Kanu nta, ele ihe ọ ga-agwa ya. Kanu nta has not been helpful with DOS. Nnamdi Kanu na DOS enwere ha communication, enwere ha contact. Legal team, then very careful, because enemy Nnamdi Kanu nọ n'ụlọ, nọ n'ama, and the Chike na ndị otu ha can use anybody, ma ọwụ oke nọ n'ụlọ ma ọwụ oke nọ n'ama, to brainwash Nnamdi Kanu, because ama ha that everything looks like as if that Nnamdi Kanu ga-apụta na ndụ, and ya pụta na ndụ, then na anyị ga-anọ na nsogbu. So ihe a ga-eme na na-eyuzu agent ha, oke nọ n'ụlọ na oke nọ n'ama, na-eje na agwa ya ihe, so that ye feeling na ndị nụkwuru na gidigbam from day one with him ndị ọjọọ. Ihe niile m kwuru 99% of ihe m kwuru n'azụ ọmụ na mmadụ kwuru gbasara Nnamdi Kanu, ọ gbasara ihe na-eme na IPOB, etinye na social media, so that somebody ga-asị na Master Prophet gwara ya ihe. Enweghị ihe onye ọbụla that has to do with IPOB ga-apụtasị lekwe ihe m gwara ya. Ụjọ atọ m, because ihe ahụ m gwara gị etinye na social media. So ịpụtabedikwe ele prove jimie, because ihe niile m kwuru etinye na social media. Chike na ndị otu ya, ma ndị agbata eke ibe ya, ma ndị oke nọ n'ụlọ bụrụ oke nọ n'ama, awụha ndị iro. Nga ahụ niile ha na DOS awụha ndị iro Nnamdi Kanu. And ndị legal team, before na-eme onye ọbụla allow ije ahụ Nnamdi Kanu, confirm ọ na-confirm from at least 2 or 3 members of Nnamdi Kanu's ụmụnne ya, family. I'm not talking about family. Nnamdi Kanu nwere thousands of family members, but the people that has stood with him is only Kanu nta, Emmanuel, na nwanne na my wife. That is his family that has stood with him, are still fighting with him to today. Because they make it any mistake. Because this kind of thing may happen next time. No, may allow one, it's sneaky, because somebody will punish a channel, but a man agent in the DOS Dean. Go brainwash Maazị Nnamdi Kanu. Yeme next time, then Udriye Neku, I make in a different way. They will not know. And when I'm confident, Barrister Lawyer Ejimakono. For the best of my knowledge, applications needed the Cambo 4 years. Barrister Lawyer Ejimakodre. Nke no de fingerprint ya n'ime. Good news niile worldwide ihe gbasara court case Nnamdi Kanu. Every win emene
or fingerprint Barrister Aloy Ejimakor. During the time Ojofo the in charge, application niile dere or Aloy Ejimakor dere. Aloy Ejimakor decha ya Nnamdi Kanu asị ya were ya nye Ojofo ejeje submit. I am confident in Barrister Aloy Ejimakor. Even though na enwere ihe ndị na-agagharị round, but I am confident that Barrister Aloy Ejimakor is doing a good job, and I am asking him to continue na-arụ ọrụ ya kwụrụgidigbam ka na Maazị Nnamdi Kanu pụta. Eji m ohere na-ekele nwaanyị kara aka kajiri akaji kajashiri akajashi nne ya Anya, nwaanyị na-ejeje mba. Behind every successful man there is a woman, and Madam nne ya Anya with that woman ọkwụrụ na gidigbam with Maazị Nnamdi Kanu. Help niile Nnamdi Kanu nwetere to today yari 100, 50 to 60% come from nne ya Anya or her group. Ekelene m Kanu nta group ye help Nnamdi Kanu nwetere also na-esi na group ya abịa. Ekelene m ndị ọzọ buru ibu ma Maazị Ejiasị ha ma ndị group ha, ma High Chief Ogbuefi ma ndị group ha. Ekelene m ha, ya dịrị ha na mma. Onye ada na mba daga Maazị Nnamdi Kanu apụta. Although na 95% of ndị IPOB reject ya na Nnamdi Kanu, 99% of coordinators worldwide are against Nnamdi Kanu, surely, because they are working with Chikedoziem. Ụjọ na-atụ ha ka a ghara ịnapụ ha ọkwa, ka a ghara isi nna weta no 2,000 or 3,000 no collectory ka amata. So they are, all of them are working with Chikedoziem, thinking that they are doing a good thing. So onye second in command, first in command nyere ya order, si lekwe ihe ga-eme kwa nọ si na IPOB wo command and control enyezi command. Onye nyere command refuse ime ihe asị ya mee for getting to 5 years. No, aka kwụrụkwa with that person, knowing that ihe niile Nnamdi Kanu gwara ya from day one onwe ka o mere, knowing that norma mgbe Ojiofu were na IPOB hand fey over to Rita Eze, knowing that Oma na umeri account no almost $77,000 na Madam Umwani Highway were na ego ya transfer ya na account ọzọ. He knew about it. Ziri Nnamdi Kanu oshi? No, he knew about it. So ele ihe a ga-ekwu hapụ ọnụ ya mgbe a na-asị na Nnamdi Kanu nọ na palace na-ata nwa while the palace na-agba ọkụ. Ọnụ ya mgbe asị na the family of Nnamdi Kanu bụ family of iniquity, mgbe ụmụ nwaanyị na ụmụ nwaanyị ibe fa na-arụ onwe fa aka n'ike, quote by Ikenga. Ọnụ ya mgbe that so-called general Biafran child kparịrị Nnamdi Kanu. Ọnụ ya mgbe that so-called Dr. Iberibe Azubike kparịrị Nnamdi Kanu. DOS did not say anything rebuking ndị niile kparịrị Nnamdi Kanu to today. Enwe ka ha rebukuru, enwe ka ha chụpụrụ from IPOB. Mgbe ndị ahụ hụziri na Chineke ele ihe ndị emege ha ekwuzi okwu dị aṅa. Ugbu a emere expel. Most of ndị nọ na media world emechana ha expel because ekpetege ha again ihe Chikedoziem na-ekwu. I have to end this thing. Achọghị m ịga more further. Finally, Lego team, become before name anybody allow iji ahụ Maazị Nnamdi Kanu, please confirm man confirm, because somebody got recently jehu Maazị Nnamdi Kanu. Surely he's a good person, but he has a close ties with Chikedoziem,
And the narrative again and the kind of the narrative of Chiketozim. Maybe he might even send a message from Chiketozim to Nnamdi Kanu, or receive a message from Nnamdi Kanu to Chiketozim, or even give him the fact otu ihe jitere. Ekelene m nnụ. Ndewo. Onye na nwanne ya kpoje ịchụ nta. Ahapụ agbịrịgba anụ a ga-achụ, na-achụzụ ọkpa nwanne ya. Chikedozie ma ahapụla the zoo, ha na-achụzụ ụkwụ Nnamdi Kanu. IPOB Media Warrior ahapụla the zoo, ha na-achụzụ ụkwụ Nnamdi Kanu. In fact, ejidere ha ụkwụ Nnamdi Kanu, but aka nwere oke nọ n'ụlọ bụrụ oke nọ n'ama na-agwa ha si na-agwa the rest of the people that no, those people eji ha ụkwụ Nnamdi Kanu, that they are working with him. If you are working with him, show us that ihe Nnamdi Kanu gwara gị niile eme. O nwere asị ụmụaka, anyị na nwaanyị nwere ụmụaka, mgbe anyị dị small, mpa m nwere ike sị jee mee na ihe, lekwa ihe ị ga-eme, lekwa ihe ị ga-eme. Ofu onye asị mba gị meme, onye ka ọzọ eme, onye ka ọzọ eje mee ihe ahụ nna ya gwara ya. Ele onye wee jigbote mmadụ, onye ahụ mere ihe nna ya gwara ya. Nnamdi Kanu wụ onye isi IPOB, which the DOS reject na Nnamdi Kanu wụ onye isi, and that is a fact. Mgbe niile ha na-ekwu na ha nwere onye ndu ọzọ, na ha nwere new leader, no DOS, no Chikedozie nwere new leader, it means that they reject na Nnamdi Kanu. So enwe onye ọbụla that is working with them, enwe onye family member Nnamdi Kanu that is working with them, onye ahụ wee name Nnamdi Kanu. Enwe onye afarikwu ibeku ya na Chikedozie maka na ọrụ today wu 24th of July 2025. na ọrụ ka today you are enemy of Nnamdi Kanu. Iwu onye iro Nnamdi Kanu. All they are working the one in the way. Iwu onye iro based on ihe Chikedozie na-eme. Iwu onye iro based that Chikedozie na-enye assistant to Maazị Nnamdi Kanu today, financial assistant. Iwu onye iro. Maybe onye ọzọ a na-enye onye ahụ na-achị ya n'ọnụ, but as I know, assistant niile a na-enye Nnamdi Kanu comes from Ejimako, or comes from Kanunta, or comes from Anya na their group, and has nothing to do with the group Chikedozie. So what do you do? Where's it gone? Ekelene m nnụ. Ndewo. Chukwu gozie nnụ. Ana m asị ka mmụọ nọ n'ala anyị kunie, maka ala anyị efuone, ala anyị na-agbazighara aghara. More especially these days, ihe na-emene a na-akpafuzi ọbara ndị Igbo. Ndị Igbo na-egbuzi ibe ha. Ndị Igbo na-atọrọzi nwanne ha. Which kind of thing is this? Eje na different villages, ndị Igbo na-ekidnapụzi ndị Igbo ibe ha, na-anara ego, buru moto ndị mmadụ, ọ naanị iburu moto gbuo ndị mmadụ egbuo. Chineke, onye ọbụla aka ya nọ n'ịkpafu ọbara ndị Igbo maka ihi ndọrọndọrọ nwere onwe, ma anyị ememebe ndọrọndọrọ nwere onwe, ha na-emewu ndọrọndọrọ egbe ọnụ. Onye ọbụla nọ n'ime ọhịa na-akpafu ọbara mmadụ, you are not doing it for Nnamdi Kanu. You are not doing it for IPOB. You are not doing it ka iji nwere onwe. Iwu onye oshi, iwu onye omekome, iwu onye ọjọọ jọrọ njọ. Chukwu ga-eme aka akpara gị, maka ị na-akpafu ọbara ndị Igbo, ị na-aga atọrọ ndị Igbo, na-ere ha, na-egbu ha, na-anana ha ego, na-anana ha property, na-eje n'ime ọhịa akpafushi property ụmụ nwaanyị na-enweghị di. Chineke ga-eme. Mmụọ nọ n'ala anyị, ọta mmiri, Nwaorie, Njaba, mmụọ niile nọ n'ala Igbo ga-ekuni, ekwensu kamala ọzụzụ ga-ekuni, aka ga-akpara gị. Ọgwụ niile n'ụbụrụ gefelu, aka ga-akpara gị one day. Kwụsịnụ ịkpafu ọbara ndị Igbo. Kwụsịnụ. Anyị ememebe ndọrọndọrọ nwere onwe,
and ememe ndọrọndịrị nwere onwe ọwụhụ ndị Igbo anyị ka ga-egbu. Ekelene m na aka m anọghị ya. Ndị otu Simon Ekpa, ndị otu Chikedozie m, or so-called unknown gunmen or unknown gunmen gun, onye ọbụla sị na ya wụ onye otu Nnamdi Kanu, onye ọbụla na-akwafu ọbara onye Igbo ibe ya, you are on your own. Aka nshi gị ga-aba gị n'ọnụ. Ịkpụchana m ya. Ndewo.